Ndị Igbo tụrụ inu si na anụta akara eze bụkwanụ nya bụ na eze na-achị ọfụma, na ikwu amarọ na ọ bụ ibe ga-ezi ya. Anyị ga-edeba anya n'ihe gbasatara incarnate, reincarnation na onye ụwa mmadụ. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Ụmụnne m ndị Igbo, anọkọrue were eri anụ udene atọtue ngịga. Kedu ihe bụ incarnate? Ọ bụ sọ ndị ụka kwenyere na Chukwu nwa bịara n'awụrụ nke mmadụ, amụọ ya n'afọ Maria, ọ bịa ka o mejue uche nke nna, ka o mejupụtakwa n'uche ya wee lọkarịkwa n'eluigwe. Ndị ụka kwenyere na incarnate mana ha ekweghịrọ na reincarnation, dịka o si wee gbasata the culture and tradition of ndị Igbo. Anyị nwa bụ ndị Igbo kwenyere na mmadụ na-alaghachi ụwa ọzọ, na mmadụ anaghị anwụcha, na mmadụ na-abịa ụwa ọgụ ahụ 7 tupu o wee bụrụ ndị egede. Ajụjụ ụmụnne anyị na-ajụkwa m sị m, Maazị, kedu onye ekwesịrị inye nri? Ọchị ka onye ụwa mmadụ? Ngwa hụchaa ntị, maka na ndị be anyị sị na ngwugwu ọbụla dị mma adịghịkwanụ mma ịtụ mvọ. Ọ bụ onye ụwa ka a na-enye nri. Ọ bụrụ na iweta ikenga gị, ọ bụ onye ụwa gị ka a na-enye nri. Anaghị enye chi nri maka na chi nọ n'ime onye ụwa. Onye ka ọ ga-abụ ndị Igbo be anyị sị na ka chi onye adịna n'izu na ihere agaghị eme ya, na dibịa agwọka bụ na chi asị na ihe ga-eme. Chi na-eme gịnị? Na-emejupụta n'obi to realize your destiny, akara aka nke iji wee bịa ụwa. Onye ụwa mmadụ bụ onye nọrọ mmadụ ụwa. Ọ bụrụkwanụ sọ mmadụ na-anọrọ mmadụ ụwa. Alụsị nwere ike ịnọrọ mmadụ ụwa. Mmiri nwere ike ịnọrọ mmadụ ụwa. Mmụọ dị iche iche nwekwara ike ịnọrọ mmadụ ụwa. Onye tupu ị gaa ka ị genye onye ụwa nri, ị ga-ebugodo ụzọ gị gbaa afa agụ mara onye nọrọ onye ahụ ụwa. Ọtụtụ ụmụnna anyị nakwa na-emefe eveta na-akpọ mmadụ afa abụghị onye nọrọ ụwa, n'ihi na enwere ike ọ bụrụ oge a mụrụ nwa ahụ, ikekwo ọ dị ka ọ na-akpa agwa ka Okoye ma ọ bụ Okafọ. Ọtụtụ n'ime anyị amalite ịkpọ ya afa aha, ya bụ ihe na-enye nsogbu nyegara onye ha amụrụ. Ya bụ ihe na-esechi ha onye ha aka azụ. Tupu inye onye ụwa gị nri, ị ga-ebu ụzọ jee gbaa afa, mata onye bụ onye ụwa ya. Ọ bụrụ na ị matacha onye bụ onye ụwa ya, tupu ime gịnị? Inye ya nri, gwere ihe nwere ọbara, ihe nwere mmee, jọkwa n'anya ka ọ na-echekwaba gị ka ihe ike aghara ị na-eme, ka o due gị ije, ka ọ kpere gị azụ. Ọ bụrụ na ị na-azụ ahịa, ị rịọ ya ka o mee gịnị? Ka ọ sụara gị ụzọ ebe ị na-azụ ahịa ma ọ bụ ebe ị na-arụ ọrụ. Ọ bụ onye ụwa ka a na-eme gịnị? Ka anyị na-enye nri. Anaghị enye chi mmadụ ụwa. Ọ bụ onye nọrụ mmadụ ụwa ka a na-enye nri. A mara na nkọwa a na o doro gị anya. Ndeewo na isonyere. Anụta akara eze bụ nya bụ na eze na-achị ọfụma. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Gaa na ma YouTube page ka ị were anya gị mee gịnị? Gbaara onwe gị ihe nkiri. Ụmụnne m ndị Igbo, ka ọ be nnụnụ. Asị m onye anwụ na ngwọ na nke bụ nkwụ na-abịa. Ụmụnne m, ka emesịanụ.